Welcome back again. It's the weekend show, and this is that main dish for this morning, where we look at trending issues that affect us in our daily lives. So I told you before we went for that short break that we'll be looking at promoting Igbo language and culture. Promoting Igbo language and culture. Can you so Igbo? Yes. But then don't worry, we have some viewers who don't understand Igbo language. So for their own benefit, we are going to be mixing it up, right? Exactly. So the question is, how did we get here? Several people have raised issues about the problem of speaking Igbo language. Yeah, how Igbo people have dropped that thing they are known for. You know, former Vice Chancellor of Nnamdi Azikiwe University, Professor Peter Ejiofor, he said, if you want to hide a document from an Igbo man, write that document in Igbo language. And I've been asking, how true is that? Can I say an Igbo? I say, I will need to Kizo, I mean, that's the word. Icho Kizoro ni Igbo, de ha ni Igbo. Amara m eziokwu mana taa ka anyị ga-achọpụta. Anyị amalite ebe ahụ nya ya bụ ebe anyị ga-eguzobe ọkpa wee nebara anyị n'isiokwu anyị na-eneba na n'ụtụtụ a. And we have Ikenna Nwachukwu, treasurer ọgbakọ ọdịnala worldwide, join us in the studio to look at this issue. No. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ka anyị malite n'okwu a Prọfesọ Peter Ejiofor kwuo, onye isi otu Sụwakwa Igbo. Ọ sị na ọ bụ na ịchọ ịzụrụ onye Igbo ihe dee n'Igbo. Ọ dịkwa nke eziokwu maka onwego oge ụfọdụ mma ga mfụla novel ede n'Igbo ntụgharị n'azụ join nke ọzọ. Kedu ihe kpatara anya? Ihe kpatara arụ mere Igbo maka ife analụ mmadụ asụsụ ya arụ mere ya. Ihe kpatara ya bụ ụdị agụmakwụkwọ anyị nwere, the education system. Ọ na-epromote foreign language above indigenous language. One mgbe ghọtara ya n'Igbo. Sistem ụdị akwụkwọ anyị na-agụ na be anyị na-eme ọ na-eme oyibo, onye akwụkwọ asụmasụ oyibo, ọ na-eme ya ka ọ bụrụ ya dị n'elu. Ka m nye gị ihe ịma atụ. Nwatakịrị chọrọ ịba mahadum gụsịrị akwụkwọ sekọndịrị chọrọ ịba mahadum. Ife izi a na-ajụ bụ kedu ihe ọ dị na English language, kedu ihe ọ dị na mathematics, kedu ihe ọ dị na biology, kedu ihe ọ dị na nke ihe niile abụ oyibo. Anyị ajụ gịnị ka ọ dị n'Igbo. Igbo nke ejizi emeji. Nke a bụ ọ bụrụ na ọ chọrọ ide 9 subjects, Igbo ya bụ last. Ọ bụghị a priority. Ama mgbata. So mana ịbịa na Yoruba, ọ bụ anyị nafa ndị agbata obi anyị. Ihe afọ prọfesọ bata na klaasị ekuzi ihe lecture room, ọ sụbara Yoruba. Ọ na-eme n'Ibadan, ọ na-eme ebe niile bụ na akwụkwọ ha. Ọ sụba Yoruba, ọ shee m audience n'ebe a. Onye Yoruba ife ọfụ ya gụọ akwụkwọ ya na nwanne ya ji ịkpa nkata must be in Yoruba language. Mana ndị Igbo ya na nwanne ya na-akpa nkata n'ụlọ oyibo, ya na nwunye ya na-akpa nkata n'ụlọ bekee, ya na ụmụ ya na-akpa nkata bekee. A na-ekwu na ndị jere mba obodo oyibo, mba ọ kachasị na be anyị a. So abịa n'ụlọ akwụkwọ nwatakịrị sụọ Igbo apịa ya ụtarị. Nwaanyị oji na-asụ Igbo, onye sụrụ Igbo bụ Mgbeke Okori, onye amaghị ihe a na-eme. Mana onye sụọ Igbo ma na o so n'egwu. So arụ mere Igbo. Mana ihe mụnwa chọrọ ịjụ bụ ịma na-abịa ka anyị gwa onwe anyị eziokwu, oyibo bụkwa na ya bụ asụsụ jikọọ Naịjirịa. Ịma njenwu na ndị Yoruba sụọrọ ha Igbo. So now ị na-akọwa na abịa n'ụlọ akwụkwọ anyị nọ ihe niile a na-emezi bụ oyibo ka ekwesị isi wee mee ya ka ụmụ akwụkwọ ha sụtụ oyibo ha sụtụ Igbo, ka ọ ghara ịbụkwanụ abịazikwa sị n'ọsụ Igbo ka ụmụ akwụkwọ ndị East na-asụ ejezi ebe anyị asịzi ka asụzi oyibo ma ha sụ na ka ya esi balansị ya. ịkọwa ife na-ekwu ọfụma
a na-esi n'ụlọ mara mma pụba n'ama ị na-ekwu maka ihe jikọrọ Nigeria. Yes, English language ọ dị accepted, widely accepted, even worldwide. Mana ọ gaghị eme ka iwere onwe gị tụfuo. Onye Igbo jụrụ nri ọ na-eri ndị Igbo. Onye Igbo jụrụ asụsụ Igbo. Onye Igbo jụrụ ekemeke Igbo. Sisi ihe jizi ama na onye abụ onye Igbo kịta bụ afọ okpu ọkụ n'isi. Anịma na onye abụrụ na sinetọ ma ọ bụ n'ọnọ na haus. Onye ji eze politiks o yiri ya. O jechaghị apụta okpukpe atọ. So onye Igbo izizi bụ na onye Igbo kpọrọ onwe ya asị. That is the first thing. Kedu ihe kpatara ya? Ihe kpatara ya bụ na anyị na-aṅụkarị ihe bịara abịa. Maka na ihe na-ekwu kịta bụ ọnọdụ ka ajụ nchọkwa ịjụ. Onye Igbo ọwụ na-efu ma ọ bụ ndị ọkachasị ndị gbagote dịka isi metụta aka. Eyiri akwa ndị Hausa. Eyiri akwa ndị Hausa mana okpu ọkụ ọnwụ ọma nji eti epele. Ka ndị Igbo wee nabata ya. Mana o yikwa akwa ndị Hausa. Mana ebuchi ya dị abụrụ ebe ahụ. Mana ọnwụ ya nchọ ịjụ. Ọnwụ ya na-ekwu n'Igbo anyị na-asị nwanne dị na mba. Ọnwụ ụbọchị nje afịa na Lagos. Mụ na ejigo mmemme atụ ebe a. Mụ na ndị ọgbakọ ozi si mba dị iche iche wee bịa Naịjirịa. Ha fụ anyị chee ma agụkọ anyị nche ọnụ asị ndị ọcha. So ofu onye Igbo na-azụ afọ ebe ahụ chọọ iji anyị ọ chọrọ ịlụ anyị kwụda dị. So ozugbo o mee ya nsụala Igbo ọkụja si na ọkwa nwanne m nwoke bụ ya anyị baza ịsụ Igbo. Mana we still celebrate Igbo language when we get out from here. Ndị Igbo ka na-agakwa onye kpata ego nata n'ụlọ bịa lụọ ụlọ. Kedu ihe mesi na oluzie n'ịsụ Igbo na ihe ndị ahụ eji mara ndị Igbo ọ na-afịa ya arụ mana ọ bụrụ na igosipụta na onye wee onye Igbo na ịbata be anyị bịa lụọ ụlọ a na-eme ọfụma why? Ya gbaragharị na onye Igbo na-afụ nwanne ya n'anya ma ha nọ na mba karịa ma ha nọ n'ụlọ. I've noticed that. Maka ihe ọ na-achọ bụ ihe o ji afụ ya n'anya ebe a bụ ebe ọ ya fall back to. Because 1 minute, let's pick this call. Oh, sorry. Gani? Ọ na-achọ ebe ya bụ ife siri ike onye ọ ya agbajekwuru ya aghọta ihe ya na-ekwu ọfụma. Onye Igbo enweghị ike ịfụ nwanne ya n'anya ma ha nọ n'ụlọ. Onye Igbo na-eze nwanne ya eze n'ụlọ. Ihe ka ọ sịrị ya bụ na ndị ahụ bụ ndị ọcha bịara abịa kụziri anyị na anyị na-egbu nwanne anyị. Okay. Chelo ka nghọta. Ịchọ o nwere okwu Chinua Achebe kwuru. Ọ sị, he said, nka nsụ anyị oyibo otu o si dị ya. Ọ sị, they have divided us. Our claim can no more speak with one voice. 1 minute. Hello? Hello, good morning and welcome. Kedu afa gị na-ebe isi akpọ anyị? Hello, kedu afa gị na-ebe isi akpọ anyị? Gaa n'iru. Okay, anyị nkwa onye ọzọ. Hello. Okay, ka anyị gaa n'iru. Biko ịkpọ anyị gbatụnata onu ihe onyonyo oge ka anyị nwee ike nụ ihe ị chọrọ ịgwa anyị. Okay, so ka anyị gaa n'iru. Isi na ndị ọcha kụziri anyị na anyị nwa na-egbu onwe anyị. So ihe na-akọwa kịta bụ na ọ bụghị anyị nwa na-egbu onwe anyị. Nke bụ eziokwu bụ all indoctrination. Indoctrination. Ha bịara divide and rule. Enwere ike achọ ka mụ na nwanne m a ghara ịdị ka anyị na-abụghara ijikọ aka ọnụ wee nụso ha ọgụ abịa kewa anyị. Akọrọ onye nke ishe akọrọ onye nke ishe nwanne gị adịghị ataghị amụsụ nwanna gị anaghị enye gị nsị o nwere ike ebe ijere ka i rie nri ka ịkpata ego agwa nọ ya bụ na nwanne gị abụ na ịkpata ha ego akpọmasị si n'ebe ahụ wee bata. So onye Igbo kpọrọ nwanne ya asị kpọọ onwe ya asị kpọọ asụsụ ya asị kpọọ nri ọ na-eri asị. Okay. Ibute akpụ kịta onye Igbo asị no chọwa semovita. Semovita ahụ ndị ọcha kọmpanị kwọrọ ya were ya kemikal.
mana akpụ nke na-ebu nke ya edozighị arụ mana onye Igbo kpọrọ ya asị. So kekwana ihe a ga-eme kịta ka ebidogodi ka rapụgodi asụsụ Igbo godi ka anyị batagodi na kọlchọ. Ịbịa kịta anụ ụmụaka anyị ụmụaka kịta inwe ike inye ha nri ha sị gị mba na ihe ha chọrọ bụ indomie ma ọ na ihe ha chọrọ bụ rice ịghọtago ha adịghị eri ihe dịcha ka abacha na ndị otu ya. Ịbịakwa n'akwa emewe oge emume ma emume ekeresimesi ma ọfala ma ihe dị iche iche ihe a na-ada egonyere ụmụakwa dị iche iche dịcha ka akwa bụ akwa ndị Igbo kama bịa chọọ ụmụazị ahụ ike ka ya na-akpọchi ya babies nke ndị ọcha ma nke ndị Yoruba you get ọdụ kịta anụwa na ihe na-echenji maka na ị na-anya kịta anụ efu ịgacha ya na mmemme dịcha ka agbamakwụkwọ ị ga-afụcha ndị yicha akwa ndị Igbo mana ihe ma amaghị ọzọ Igbo ma ha na-eyi ya maka na fashion ka ha na-eyi ya maka na ọ ka wee gosipụta ihe ndị Igbo. So ka a esi wee mee ka ebidogodi na kọlchọ ka ndị Igbo fugodi omenala ha n'anya ka ebidogodi ebe ahụ tupu anyị eruzie n'asụsụ. Ihe a na-ekwu oge a sị gị na ndị ọcha bịara jide anyị wepụga anyị ọzọ bụ na anyị na-alaiki ihe bịara abịa anyị na-aṅụrọ usoro enwe nke jọrọ njọ ofu makarịcha midia otu nnọ kịta a na-ekwu ya ndị mmadụ a na-anụ ya nwatakịrị na-enye indomi ị na-egbu nwa ahụ egbu it's not good for health. Onye ọbụla ma gịnị mere edide nya abacha gịnị mere agwa anyị na-esibu eri gịnị mere akịdị ọ dịkọcha n'afịa ọ kịta ka a chọpụtara na onye na-aya ọya shuga na oyeribe adụ ụmụ ọya ya ada ayasibu gbuo nri anyị na-eri dịka ọgwụ nri our traditional food na dịka ọgwụ anyị na-eri nri anyị na-agwụ onwe anyị ọya. Maazị Ikenna Nwachukwu anyị aga n'iru mana ka anyị jegodi wetakwa ihe na-egosipụta omenala ndị Igbo anyị na-esitezi azụ anyị wee nebara anya kedu ka anyị ga-esi dọpụta onwe anyị kwa onye ukwu wa dọpụta onwe anyị na ebe anyị nọ sonyere anyị. ọ bụ na ị ka na-esonye anyị ugbu a anyị ka nọ n'ihe mmemme The Weekend Show ebe anyị na-eneba anya taa bụ promoting Igbo language na culture asụsụ na omenala Igbo. Anyị chọrọ ịma ka anyị ga-esi kwalite ọnwa anyị wee kwa onye ukwu ụwa dịka o si metụta ka anyị si asụ Igbo na ka anyị si akwado omenala ndị Igbo. Onye na-esonyere anyị n'ụtụtụ a na-awakwa n'okwu agba bụ Ikenna Nwachukwu ọwụ memba ọgbakọ ọdịnala worldwide. Ikwuru ihe ịma David isi na anyị bata anyị amalụzie ka anyị esi wee dozie ihe mebiri emebi gị akwụ n'ọnụ ụlọ akwụkwọ mana echetakwa m n'ọnụ ụlọ akwụkwọ ka nsogbu anyị si maka ịma na asị na akwụkwọ izizi nwata na-amụtakwa mbụ n'ụlọ n'afọ nne ya ọ na-adị m ka ebe nsogbu anyị si bụ n'afọ nne maka ọtụtụ oge ị na-anya efu na ụmụaka ahụ nọdị ma ndị nọ na akwụkwọ nke izizi amadị asụ Igbo ahụ ijikwa gị na-ebidoro n'ụlọ sụrụ ya na ọ bụrụ na ịbịa n'ụlọ akwụkwọ ka m nwelugodi n'ụlọ akwụkwọ maka kịta anụ a ịbịazi asịzi na mbọsị Wednesday niile bụzi mbọsị sụwa Igbo
ịnekwa anya ụmụ akwụkwọ yirikwa akwa Igbo ịbịakwuo Igbo ka ị ga na-asụ government school. Okay, also no, I think some private schools are doing Private it. school, Okay, so you na-akọwa bụ o kwesịrị ọka ọ bụrụ private school a ka na number. Okay, you na-akọwa na ọ bụ na so na public schools ka o na nwere so. chọrọ ịgwa gị. Okay. Ozemena Nsugbe of blessed memory, the musician. Ọ sị na ndị nwa anaraga anyị uche, nara anyị ife na-emere anyị ife. Ebe nsogbu dị bido bụ na education system, because ọ bụ na nwatakịrị nata sị na apịarị ụtarị esi ya gịnị ka ọ ma sị na ya asụrụ Igbo. Ọma nweta nnekwu na ọ bụrụ na onye nwere obere uche ihe ọ eme bụ ọ chọba otu o esi wee mie ya so ya blendịrị ndị nke ya nweta nnekwu mana ọ nwere ọ ya bụrụ ịpịa ya nwa m ma abịa n'ụlọ akwụkwọ ahụ the next day. Yes, I will come there. No, but I call go. Mbia meet him when we na akwụkwọ. Ịghọta ndekwu. Si ọ bụrụ na na-akụzi English lesson ọsụ Igbo. Correct ya ya. Ọ bụrụ ịpị ụtarị na ọ bụrụ asụsụ fa. Ihe anyị na-asụ n'ụlọ bụ Igbo language. And ihe izipụrụ nwa ahụ abụ ka ọ jee mụta akwụkwọ. Ọkwa eziokwu. Ebe ahụ a na-amụbụ ya akwụkwọ, a na-akụziri ya ndị ọma, na-akụziri ya ndị ọjọọ. Ịchọ ka ekpogharị ife ka ọ dị mma ma na ndị be anyị na-eje akwụkwọ na ndị na-akụzi nkụzi na-ga-etinye ya, ndị na-achị ọchịchị ga-etinye ya ọ bụrụ a serious agenda isiokwu na education curriculum. So ị na-ekwu okwu ka edeela our national policy on education, especially states. Okay. Because ndị ọ na-emetụta kịta Igbo language na Igbo language asụsụ Igbo afụzighị ya ịma na ife niile iji bụrụ onye Igbo anago nke ahụ otu and ndị anyị gbara agbata obi ga-enwe anyị na ha gbara agbata obi ga-enwe aṅụrị maka enwezi ihe jikọrọ ụlọ ọnụ so n'ụlọ nwa onye oji na ana mana ọgụ na anụ so ngị nwa eji narị kwesịrị ịgbaba mbọ. Okay, kita ka njọ ọ bụrụ na onye nọ kita anụwa ka m welu na onye isi obodo anyị anụwa bụ gọvanọ Willie Obianọ na ọ na-ege na ọ na-enene maka na ọ ka ya enene ka advice ị ga-enye ka enwe ike welu kwagote asụsụ Igbo maka kita anụwa ewepụtago Wednesday niile ụmụ akwụkwọ na-eyi akwa ekike ndị Igbo na-asụkwa Igbo n'ụlọ akwụkwọ mana gị nwere akọwa n'ọsọ na public government schools. Okay, so ka advice ị ga-enye gọọmenti ka enwe ike nyere aka ịfụ na asụsụ Igbo amanwụ. Ofu ihe ka m ji were Anambra amaka na edukeshọn mana ekwesịrị imekwu ha mara ihe a ha na-eme na edukeshọn sistem extend ya ka interest ndị ụka ya mmasị ndị mmadụ pụta na private schools. Okay. Amamgota nnekwu so that a lot of things ị ga-emenwu naturally enwe ike impact on the children. No, but it can be regulated now. Ọzọ bụ usoro esi agụ akwụkwọ. Okay. Usoro akwụkwọ, the system. Onye na-egbu n'azụ onwe ya. The language is dying. So we have to adopt a system ga-enye aka iji wee kpọghachi ya azụ. Ka system ị na-suggest? Ka esi asụ asụsụ Igbo ọ bụrụ na ofu ugboro n'izu ụka ekwesịrị imezu ugboro abụọ ma atọ and eme ya ọ bụrụ ụlọ akwụkwọ niile ma ọ bụ private ma ọ bụ government school public school all of them amamụta nnekwu so otu a ka anyị esi wee menwu ya. Ọzọ bụ na anyị achọpụtago kịta ọ ịgbagotara na age bịa maraba mkpa ọ dị niile eri nri ndị be anyị dịka na-ekwubo mbụ nri anyị na-eri nri ọdịnala anyị bụ ọgwụ on its own. Anyị agbajego nke ndị ọcha rie nri na Mr. Beast. Ọ nwere ọtụtụ ezinụlọ like anyị na-ekwu dị ọda ụbọchị gara aga Wednesday anyị nọ na Kennedy Library. O nwere family ya apụta ha chọ iri nri ya atọ ha ụtọ ha ejebe Mr. Biggs ma ọ jebe Shoprite. Okay, sorry. Ha ejebe ebe a na-esi nri ịghọtago ebe a na-esi nri ọra na eze ha ejebe ebe a nwaanyị ama m mgbetuzi onwe ya na mụta ka esi esi nri
site ezigbo nri ije n'ahịa spices here and there a na-eme oyibo enweghị isi ụtụtụ every Thursday, Wednesday, Friday, every Thursday, Friday, Saturday burial all over Igbo State, burial every week. Mmiri ọ na-eze anwụ na amụ burial maka gịnị anyị na-anọzi ogologo ndụ onye tụfusi ihe o nwere ọnwụrụ ka anyị esikwa wee dozie nke culture ahụ ọdịnala bụ na ndị be anyị na-ekuni nke ọdịnala bụ anyway ọgbakọ ọdịnala worldwide anyị nọ n'akụkụ ụwa niile ihe anyị na-eme bụ ipromote ọdịnala na omenala Igbo onwe ndị ha na-emebisi si emebisizi na ya rapụ nke dị ka ọ dị ije na mba dị iche iche ndị niile anyị na ha gbara agbata obi ifu na ife niile gbasara their traditional system dị intact nke ndị Igbo bụ ntigbosi I know that ihe ahụ kwuru before na ndị ọcha bịakwute anyị na-alaiki ihe nṅomi ya iweta nke onye ọzọ so mmadụ chi sonyere unu kịta anụ a n'ọgbakọ ọdịnala ka onye ọbụla bụ onye Igbo na-eso onye ọbụla bụ onye Igbo ka onye nwaanyị esi sonyere unu anyị nọ na WhatsApp anyị nwere physical meeting anyị nwere ọfịs anyị na-anọ physical meeting anyị nọ na WhatsApp ịma ngwa mmadụ onye Igbo ọbụla nọ o nwere one of us ya na family ya bi Australia ife ebe ụmụ ya na-asụ Igbo ebe anyị esi ọgịnị so ihe niile a bụ na mmụọ mmadụ ka o si kedu ihe ga-abụzi ndụmọdụ gị nye ndị nne na nna na-asụrụ ụmụ ha oyibo ma n'ụlọ mom I want to wee mom I want to poo ihe izizi mma gwa onye Igbo ọbụla bụ ya akpọzi n'onwe ya asị o nwere onye na-egbu nwanne ya maka onye na-achọ onye na-egbu ya na nwere onye ọ na-achọ igbu akpọba asị self-hate butere nsogbu anyị niile ịsụbụrụ ụmụ gị Igbo iyi afụ asụsụ Igbo n'anya nwa ga-ajecha akwụkwọ nata osu oyibo nge wasarị ya n'Igbo isu ọzọ isi aka nke na-asụ m oyibo obe ama m gete ndekwu na nke nji Igbo na-agwa gị okwu Igbo oyibo na-asa m ya iji Igbo na-agwa ya okwu o gosiri na ọ na-anụ ihe ị na-ekwu so o kwesịrị iji Igbo daalụ Maazị Ikenna Nwachukwu Igbo ife ma nkwụzi otu a mana itiwa aka oyibo nsogbu daalụ maka isonyere anyị na mmemme Weekend Show tata anyị neba anya n'isiokwu na-asị promoting Igbo language and culture. Ikenna Nwachukwu bụ treasurer nakwa memba ọgbakọ ọdịnala worldwide daalụ maka isonyere anyị sa ihe mụ anwe ekwu bụ ndị be anyị ka itikọ na-aka ọnụ kwalite asụsụ na ọdịnala Igbo biko ọkwanụ si aka enwetakwa onye lee ife onwe ọnwụrụ daalụ anyị ga-ejezi wetara gị akụkọ ụwa n'asụsụ Bekee sonyere anyị